Now what for this leadership? Everybody does they complain for this leadership. For your leadership, I say we don't tire. Oh, I say we don't tire, Mr. Changer. I say we don't tire for your leadership. Oh. I say we don't tire for your leadership. I say we don't tire for your leadership. Oh. I say we don't tire, Mr. Changer. I say we don't tire for your leadership. I say we don't tire. I say we don't tire for your leadership. I say we don't tire, Mr. Changer. I say we don't tire for your leadership. Leadership, masses are suffering. I say we don't tire, Mr. Changer. I say we don't tire for your leadership. Before, for corruption we dey see show dey play. For corruption we dey see food dey shop. For corruption we dey see money for our children fees. For corruption we dey see contractor for Nigeria. For your leadership no contract at all. For your leadership no contract at all. Mr. Changer, I say we don't tire for your leadership. One month in Nigeria, your country. 6 months in abroad. I say we don't tire, Mr. Changer. I say we don't tire for your leadership. One month in Nigeria, your country. Mr. Changer, almost in abroad. I say we don't tire, Mr. Changer. I say we don't tire for your leadership. For your leadership, police don't task on letter. For your leadership, Mr. Changer, road safety don't task on letter. For your leadership, Mr. Changer, VIO don't task on letter. I say we don't tire, Mr. Changer. I say we don't tire for your leadership. Your leadership, I'm me don't task on letter. For your leadership, Mr. Changer,
Police total tax collector. For your leadership, oh, Mr. Chenja. Road safety total tax collector. For your leadership, oh, Mr. Chenja. VIO total tax collector. I say we don't tire. Mr. Chenja, I say we don't tire for your leadership. I say we don't tire for your leadership. Masses are suffering. I say we don't tire. Mr. Chenja, I say we don't tire for your leadership. Even Okada man go carry passenger, charge 100 naira. Police go collect that 100 naira from the Okada man. Now wow. Before, for corruption we dey see show dey play. For corruption we dey see food dey shop. For corruption we dey see money for we children school fees o. For corruption we dey see contractor for Nigeria o. For your leadership no contract at all o. Mr. Chenja, I say we don tire o. Mr. Chenja, I say we don tire. Masses are suffering. Because of frustration in Nigeria, many people are dying in the Libya Ocean in the name of travel to abroad. I say we don't tire for your leadership, oh. I say we don't tire. Mr. Chenja, I say we don't tire for your leadership. Mr. Chus Akogo, Ezemo Wandefi, traditional native doctor. You dey hear my voice? Because of frustration in Nigeria, many people are dying in the Libya Ocean in the name of travel to abroad. I say we don't tire for your leadership. I say we don't tire. Masses are suffering. Chief Osokeze, one of our kingdom. You dey hear my voice? Rich man go hold money for hand. Business tycoon. He no go see wetin he go use money buy you. I say why he be so Nigeria leaders? Why he be so Nigeria leaders? Why he be so? Oh, now what on this country? Why he be so? Why he be so? Why he be so? Rich man go hold money for hand. He no go see wetin he go use money buy you. I say why he be so Nigeria leaders? Why he be so? Why he be so? Oh, now want on this country to fire. Poor man go hold money for hand, they go market. He no go see wetin he go use money buy you. I say why he be so Nigeria leaders? Why he be so Nigeria leaders? Why he be so? Oh, now what on this country to fire? He be so. Why he be so? Why he be so? Why he be so? When we never die, here, Mr. Chenja. When we never die. When we will not die, here, Mr. Chenja. I say when we never die, here.
when we never die. You won't send us to heaven when we never die. You won't send us to heaven when we never die. You won't send us to heaven when we never die, you Mr. Changer. When we never die, you Mr. Changer. When we never die. When we never die. You won't send us to heaven when we never die. You won't send us to heaven when we never die. You won't send us to heaven when we never. Why you be so? Why you be so? Why you be so? Oh, now what of this country to ever Oh my brother, no hurry in life. Oh my sister, no hurry in life. Because of money, some people they kill. Because of that though, some people they die. If you not get that today, tomorrow you go get them. Small steady with the razor. Engineer Ebuka, no hurry in life. Oh my brother, no hurry in life. Oh my sister, no hurry in life. Because of money, some people they kill. Because of that though, some people they die. If you not get that today, tomorrow you go get them. Small steady with the razor. You need deliverance, oh my brother. You need deliverance. Enemy of progress need deliverance. Jealousy people need deliverance. Enemy of progress you need deliverance. Jealousy you need deliverance. That is why I'm begging Prophet Super. Please deliver youth, deliver us. You need deliverance, oh my brother. You need deliverance. Aproko people need deliverance. Enemy of progress need deliverance. Jealousy, you need deliverance. Enemy of progress need deliverance. Aproko people need deliverance. Enemy of progress you need deliverance. Jealousy, you need deliverance. You need deliverance. Mr. Changer. When we never die, when we never die. You won't send us to heaven when we never die. You won't send us to heaven when we never die. You won't send us to heaven when we never die, Mr. Changer. Mr. Engineer Amechi Edika, Omenosa 1 of Niger Delta. Why you be so, Mr. Changer? Why you be so? Why you be so? You won't send us to heaven when we never die. You won't send us to heaven when we never die. You won't send us to heaven when we never die, Mr. Changer. Egbewa na-agbanyanwụ Prince Famous nwanne m. Egbewa na-agbanyanwụ. Egbewa na-agbanyanwụ. Ya bụrụ AK-47 si gbata ya ezuru ike nụ. Ya bụrụ AK-47 si gbata ya ezuru ike nụ. Anyị kwarịmakwarịma pụsa n'obi eze. Anyị kwarịmakwarịma pụsa n'obi eze. Anyị kwarịmakwarịma pụsa n'obi Olise na-abịa. Anyị kwarịmakwarịma pụsa n'obi eze. Egbewa na-agbanyanwụ. Anekene Mr. John Ozemenem onye Uibedenyi. Egbewa na-agbanyanwụ Prince Famous onye abere. Egbewa na-agbanyanwụ Prince Famous nwanne m. Egbewa na-agbanyanwụ. Ya
ya bụrụ AK-47 si gbata ya ezuru ike nụ, ya bụrụ AK-47 si gbata ya ezuru ike nụ. Anyị kwara ma kwadobe kpụsa n'obi eze, anyị kwara ma kwadobe kpụsa n'obi eze Mr. Chenja, anyị kwara ma kwadobe kpụsa n'obi eze. Mr. John Ozemene, you Rich president. man go hold money for hand. Nwonyi Bedenyi. You never see wetin he go use money buy you. Ọ ga-adịla him. I say why you be so Nigeria leaders? Why you be so? Why you be so? Oh, now what on this country to empire? Eh? Oh my brother, no hurry in life. Oh my sister, no hurry in life. Oh my brother, no hurry in life. Oh my sister, no hurry in life. Because of money, some people they kill. Because of that, some people they die. If you not get that today, tomorrow you go get them. Famous onye agbede ọnụ na-ekwu n'ọra ogbu efi egwu abịa ife shini nwe onye ka ekoro ọrụ oyibo ofu ife n'ushiri nwe onye nye koro ji agba akwụna ya bụrụ gọvanọ bụrụ prezident ya bụrụ sinetọ ofu ife eji ọsa macha n'ọrụ ofu otopụsa wesi famous nwa mama Prince Famous arụ gburu ofu ọrụ ofu aka eju akpa ife onye ọgaranya marụ ka ọkpa na-ego ya eweri na nyarụ anị ya erosi ofu ọrụ ka onye ọgaranya ma ji na-ekpe ego ya mmarịsị onwe na afịa dị iche iche ofu aka eju akpa ya ma ọ bụrụ si dị n'ofu ọrụ tinye aka n'ọzọ maka na ofu ife ebibi ụya bịa kweshini nwanye ke kọrọ ọrụ oyibo n'ihe shini nwanye nyekọrọ ịgbakụ na ofife eji asa na achụ n'ihe ofife eji asa na achụ n'ihe ya bụrụ musician so fife eji asa na-achụ n'ihe ya bụrụ sinetọ fife eji asa na-achụ n'ihe Chinuche chere ego oyibo kwechini nwanye kekọrọ oyibo chiri nwanye nyekọrọ ịgbakọ na ofife eji asa na-achụ n'ihe ofife eji asa na-achụ n'ihe ya bụrụ onye ọrụ ogo so fife eji asa na-achụ ya bụrụ onye ọzọfịa so fife eji asa na-achụ n'ihe ya bụrụ onye ọrụ ogo so fife eji asa na-achụ n'ihe ya bụrụ musician so fife eji asa na-achụ
ya bụrụ onye ọrụ ogo sute jọsara chụnie chinuche chọrọ ego oyibo Ajegu kenekene Mr. Ego dị mma nwenyi dumesa chakalede moto dila Asaba. Ajegu kenekene odogwu mara Mr. Junior ehiwario odogwu aka n'elu osisi dị mma na ewuro junction small but mighty omoto Prince Famous na-ekele ịchọka ịtụ nọ dị mma ekwuro Mr. Junior ehiwario dealer of all kind of roofing wood materials Sule aja wele onye ihe ukuran aja wele onye ihe ukuran aja ma Sule aba wele onye ihe ukuran kajinu chechere ego oyibo bibi girigiri amari mmarụ aniye obibi girigiri amari mmarụ aniye mgba girigiri ya na-ada ihe obibi girigiri amari mmarụ aniye obibi girigiri amari mmarụ aniye mgba girigiri ya na-ada ihe a na-ekene topolo dealer of all kind of roofing wood material nwonyi bedenyi a na-ekene Emmanuel Nwam dealer of all kind of roofing wood material danta onye bedenyi ndokwa is omoko ọ ga-adịla mma Prince Famous na-ekene kajinu chechere ego oyibo obibi girigiri amari mmarụ aniye obibi girigiri amari mmarụ aniye mgba girigiri ya na-ada ihe Chief Dr. Sabo odogwu onye ọbụ adịrụ Omogo ọ ga-adịla mma kajinu chechere ego oyibo obibi girigiri amari mmarụ aniye obibi girigiri amari mmarụ aniye mgba girigiri ya na-ada ihe nderenje kemenie erebe mena wando waji jamo mai erebe mena wando waji jamo mai erebe mena wando waji jamo mai nderenje keme erebe mena wando waji jamo mai erebe mena wando waji jamo mai erebe mena wando waji jamo mai uwe nwe jebe me ebe mara biga bo jebe mo wa ebe mara biga bo jebe mo wa ebe mara biga bo jebe me ne uwe nwe jebe me ebe mara biga bo jebe mo wa ebe mara biga bo jebe mo wa ebe mara biga bo jebe me ne ifeọma jeno wandania ịdọ waghara mma na chi na ọchaja ịdọ waghara mma na chi na ọchaja nie Famous nwanne m usoro enwe njebe me uwe enwe njebe me ebe mara ebiga mgbe ojebe m ụwa ebe mara ebiga mgbe ojebe m ụwa ebe mara ebiga mgbe ojebe m enu ifeọma jeno wandani ịdọ waghara mma na chi na ọchaja ịdọ waghara mma na chi na ọchaja Famous nwanne m usoro enwe njebe me uwe nwe njebe me Jegu kenekene wefi Mr. Bello Kingsley odogwu nwonye ụtọkpụ aka na-arụ ọrụ na Justice of Peace Asaba ya adị nwe ndidi maka ọnwụ Chinedu nwanne na-akọwa si adị nọ a na-ekene otu aka Jisike Association ụna adị nwe ndidi maka ife na-aga n'ime
uwe nwe jebe me ebe mara ebiga mbụ jebe m ụwa ya uwe nwe jebe m ebe mere ụwa n'ụwa ji jawe mmanya uwe nwe jebe me ebe mara ebiga mbụ jebe m ụwa ya ebe mara ebiga mbụ jebe m ụwa ya ebe mara ebiga mbụ jebe me nne ifeọma jee n'ụwa ndarị ịdọwa ghara mma na chi n'ọcha ọjọọ ịdọwa ghara mma na chi n'ọcha ọjọọ fọmasụ nwanne m usoro enwe njebe me uwe njebe me bụ jebe m ụwa a na-ekele Ogbuefi Ogbuezi nwaonye ụbụrụ eduka igwe nnadi Prince Famous nwa mama eshoto a na-ekele Jime Nwaọma ọnnekwụrụ ọsa odogwu nwonye ọnịchọkwanụ Monde Nwogu nwanne m a na-ekele Mr. Junior Ehiwario Ekarelo Shidimma na Ewuru Junction ịchọka ịtụ n'ọdịmma Ekudo Junior Ehiwario dealer of all kind of roofing wood materials small but mighty Ejime Nwaọma ọ ga-adịla mma Prince Famous na-ekene a na-ekene Chief Dr. Ijegbego one of Idomesa Uchakalede Neri Famous nwa mama Egumekene Omogo Wajina musu dada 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 Nyaka biru ni fe jina musu dada Nwonye zozo jina musu dada Amusu dowana wakuwe monada Akuwe monada Amusu dowana wakuwe monada Amusu dowana wakuwe monada Amusu dowana wakuwe monada Onye ka musu ni di nebo Amusu adi na nebo ni sonde wa nebo na Amusu adi na nebo na sonde wa nebo ndogo Eno wa sulonye Sule Wele Eje Sule Oyenye ukuru ane Anekene Ogbuefi Hilary Ibegbulam The Lionheart Odogwu Nwonyutokwu King of Youth People comfort is your concern Ogbuefi Prince Famous na-ekene ọ ga-adịla mma a na-ekene akata nwa Oyichi Nwonyuterom onye ka amụsụ n'idi na-ebu ụsa amụsụ adị na-ebu na ọdụwa na-ebu nna amụsụ adị na-ebu na ọdụwa na-ebu ndị ọgọ ịnụwazụlụ onye ịnụwazụlụ onye koju n'uwe ịnụwazụlụ onye ịnụwazụlụ onye ụwazụlụ onye ịnụzụlụ onye ụwazụlụ onye ụwa onye kwuru ise nwoke ego n'ime ndọkwa ngwa mmegide aka gbade nwa agbaja mmegide aka gbade nwa agbaja odogwu nwere mara ọdụbacha mee kwụsị ihe nwoke ego n'ime ndọkwa ngwa mmegide aka gbade nwa agbaja ngwa mmegide aka gbade nwa agbaja odogwu nwere ejike ọdụbacha mee ịbacha mma ọsafịa dị na Ọnịcha gbasa obodo ndakwa ahụ afịa dị na Alaba gbasa obodo ndakwa ọsafịa dị na Asaba gbasa obodo ndakwa Friday nwa agbaja enyi osenyi omekere ya ụmụọgọ Odogwu nwere mara omekere ya ụmụọgọ Friday nwa agbaja ịbacha mma ọsafịa dị na Ọnịcha gbasa obodo ndakwa ahụ ọsafịa dị na Alaba gbasa obodo ndakwa ahụ ozi enweke ego n'ime ụkwanị ngwa mmemegide dịka Friday nwa agbaja enyi osenyi ịbacha mma ịbacha mee ịbacha mee a na-ekene Chief Dr. Ezekudene one of Ekwukwu Abọ
nwanne ji Indian na anụ Agụele Prince Famous na-ekene ọ ga-adịla mma. Kwụsị enwekagoro ime ndakwa ịgwa memegide dịka Friday nwa agbaja ahụ ịgwa memegide dịka Friday nwa agbaja ahụ dogo nwere mara ọdụbacha mee ịbacha mee asafịa dị n'Ọnịcha gbasa obodo ndakwa ahụ asafịa dị n'Alaba gbasa obodo ndakwa asafịa dị n'Ọnịcha gbasa obodo ndakwa ahụ. Onye ka amụsụ n'ịdị n'ebo amụsụ adị na n'ebo na ịsọdụwa n'ebo nna amụsụ adị na n'ebo na ịsọdụwa n'ebo ndị ọgọ enụwa zụrụ onye a na-ekene Ogbuefi Dr. Julius Odogwu onye ọwalere small but mighty nnarị Prince Famous nwa mama. Anekene Dr. Worldwide Ejimako Honorable Chairman Otuaka Disike Association n'ime Ọwalere Mr. Dr. Onyekachukwu Onyekwueli Nwenyi Dumesa Omofo Ochakalede Prince Famous na-ekene Anekene Dr. Stanley Moka Odogwu onye Ọwalere Honorable Chairman Good Name Association n'ime Ọwalere. Anekene Mr. Monday Ojo Vice Chairman ọ ga-adịla mma. Mrs. Onyemaechi Amechi Isha Lady Good Name Association ndị Ọwalere ọ ga-adịla nọ mma. Anekene Dr. Ezenugede Small but Mighty Agụele ọ ga-adịla mma onye Ọwalere. Kwụsị enwekagoro ime ndakwa ịgwa memegide dịka Friday nwa agbaja ịgwa memegide dịka Friday nwa agbaja dogo onye jike dobacha mee ịbacha mee Friday nwa agbaja bacha mee Safịa dị n'Ọnịcha gbasa obodo ndakwa dị n'Ọnịcha gbasa obodo ndakwa. Onye ka amụsụ n'ịdị n'ebo amụsụ dị na n'ebo na ịsọdụwa n'ebo nna amụsụ dị na n'ebo na ịsọdụwa n'ebo ndị ọgọ enụwa zụrụ onye enụwa zụrụ onye kụjụ nụnụ enụwa zụrụ onye enụwa zụrụ onye ụwa zụrụ onye ụwa zụrụ onye ụwa Divine like God.
pepper. If I marry woman today, you shall not be buried forever. You shall not be buried forever. Your newborn baby, pepper them. Pepper them. Your newborn baby, pepper them. Your newborn baby, pepper them. Your newborn baby, pepper them. Divine like God, pepper them. Divine like God, pepper them. That may say you not go marry. That may say you not go marry. That may say you not go marry. Your marriage you pepper them. If you're a poor man today, you shall not be poor forever. You shall not be poor forever. Your prosperity peppered. Pepper them. Your prosperity pepper them. Your riches so pepper them. Your prosperity peppered. If you're a poor man today, you shall not be poor forever. You shall not be poor forever. Your prosperity peppered. Marvis Ochelia, BTC money, BTC money, Okorobia. Your prosperity, Papa Damo. Your prosperity, Papa Damo. Your riches, Papa Damo. Marvis Ochelia. Papa Damo, your riches is pepper. If you make life, then go say why you make life. If you are a poor, then go say why you are a poor man. Whether you not feel hustle, and then get over if it's go low. Akaramakwa, who go 90? One man or Raboja na pompa. Marvis Ochelia, wọ́n yí gírí ọgbọ mi BTC money, your riches is Papa Damo, your riches is Papa Damo, your riches is Papa Damo. If you're a poor man today, you shall not be poor forever. You shall not be poor forever. Your prosperity, Papa. Ale Malaysia, ale Malaysia. Are we BTC? BTC money, biggest coins. BTC money. Ale Malaysia. Ale Malaysia. BTC money. BTC money. BTC
Malaysia, Ale Malaysia. Your prosperity, Baba Damo. Your prosperity, Baba Damo. Your new connection, God, Baba Damo. Your new house, Baba. Baba Damo. Your breakthrough, Baba Damo. Your breakthrough, Baba Damo. Oh, divine connection, God, Baba. Baba Damo. Divine like God, Baba Damo. Divine like God, Baba Damo. Divine like God, Baba. Anekene Mr. Emeka Onwusa Oyishimo Mogo Ogalem Osonwena Anekene nwike nwam eka na-akpọ m ụbọnụ odogwu nwonya bere buresi onye umutigiri n'ebe na mamada Aje n'udogbeje Aje ya pụpọlọ nwodilie Nwonye ogoro gbomodore Makana yodogwo Sumala nọ n'ime Abuja Kuni University udogbeje Sakobe bide na Salem Makana yodogwo Pọlọ nwodilie BTC money BTC polo BTC polo nwodilie BTC money Mavi Sochelia Masami Sumukeneyi Masami Sumukeneyi odogwu BTC money BTC Mavisi BTC money Ajekene Ekweme nwanya bere ekwele Ekweme eboneme Ekweme Andy Paradise Hotel N'imumu digirie Nwanya boneme Ekweme Sokorobia Mr. Kwaka Sylvester Mekene Yodogwe Ekweme Wedba N'imumu digiri Okorobia BTC money BTC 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 Kweme Mekene Yokorobia Anekene Mr. Prince Igbede Chairman Prince Famous Fans Club Mogo Maka mmadụ Yokorobia Ozu amụ nwa mụ emekene ya odogwu nwonya bere emekene ya ụmụọgọ BTC BTC money BTC Maka mmadụ Yokorobia o si na nwata mkpa ego amụghị mee Ozu amụghị mee era Baba Damo, your riches is Baba Damo, your riches is Baba Damo, your riches is Baba. Rasen wawa mekene ye, rasen wawa mekene ye. BTC, ras, BTC, BTC money, biggest cause Okorobia, BTC. Raso mekene yo mogo BTC money Anekene res odogwu Nwata shine nwata kpego Odogwu nwobi bo money fa Anekene Mr. Enyagam Spilo Kisley Enyagam MD Zambia Water BTC money Ale Malaysia Ale
mma